It's the king on the beats. Where's the Englishman? The comrade. Okay. Omenu. Iju wanesi na chukwu. Iju wanesi na chukwu. Kone melu bike ya. Maro ne menu wa Iju wanesi na chukwu. Kone melu bike ya. Okwa chukwu nwenu wa. Iju wanesi na chukwu. Kone melu bike ya. Iju wanesi na chukwu. Kone melu bike ya. Babu wa chukwu. Iju wanesi na chukwu. Kone melu bike ya. Onye na-ebi enu ụwa nyake na-echukwu onye teta ụla n'ụtụtụ nya yọba chukwu ife ọma chukwu olisa ngị nwe n'ụwa tiji mma jide ji n'aka chukwu anyị na-ekene gị nwayọọ nwayọọ onye na-ebi enu ụwa ya kene chukwu na mmadụ abụrụ ọchukwu mana ife anyị rụọ chukwu n'elu ọkwa chukwu bụ ike anyị iji ụwa bụ amala chukwu ka ọ bụ ịma na chukwu ekesigo enu gaza nwelu mmadụ chọọ ọnya m ọ bụ gịnị na-ese okwu n'ụwa ịmalụgo ife na-ese okwu ịmalụgo na ụba na-ese okwu ụba na-ese okwu ego oyibo na-ese okwu agali owu na-ese okwu oyim ụdị na-ese ekwu okwu owo na-ese okwu bịale kedu ife mmadụ ji lee nwanne ya ele gịnị ka mmadụ ji gbuo nwanne ya egbu n'ụlọ ọkwa ịma na ọ bụ ego oyibo oyimo mmalụgo na ọkịka na-ese okwu ọ bụ onye ga-abụ ise n'ụwa ọ bụ m ka ọ bụ gị o is it me or you kedu onye ga-abụ isi iji ụwa si na chi adịghị mma ọkwa ịma na ụfọdụ nwere ego gbanwere olu ntutu taa na fagachi ndị tọlụbata ike na-achọ ụwa kwa n'ego oyibo n'ike na-achọ ụwa kwa n'ego oyibo ego na-edozi obi ego na-achụkwa amoosu ọsọ ego na-achụ ndị ilo ọsọ ego na-ebutekwa ilo n'ụlọ ife ego na-emerili nne ọkwa ego bụ ndụ makwa ifụlụ onye ọchịchị o jide nwere ego ọ nazisi ahịa ego
unu afụgo onye ọchịchị nwere pọwa o nwere ọtọriti o nwekwulu supremacy ma cheta na ọ bụ na ị nwere ego n'ịma achị achị chata onye ụbịam ọ na-azọ ọma ọkachie onye ofe ọkpọ na-aza akwa agwụrụ ọ bụ na ị nwere ego oyibo oti nwata n'anya nne ya ọ ga-agalụ gị ọgụ ụwa na-esi na Chukwu ije ụwa na-esi na Chukwu ije ụwa na-esi na Chukwu onye mere obi ike ya nke onye mere obi ike ya n'elu ije ụwa na-esi na Chukwu ụwa bụ ụwa Chukwu ụgọ onye mere obi ike ya agbaga m mbọ bụ ego nri n'ụlọ ije ụwa na-esi na Chukwu ụwa na-esi na Chukwu ụgọ onye mere obi ike ya ije ụwa na-esi na Chukwu onye mere obi ike ya ije ụwa aja dị mma ọkwa ime osi na Chukwu mmadụ ọ na-eme enu ọkwali Chukwu na-eme enu mmanwụ ọkwa Chukwu na-edozi mmadụ ọkwa Chukwu na-enye ego Chukwu na-akwalụ mmadụ ụzọ mmalụ ugo na-achị na-aza ekpele n'ụlọ enu ụwa ọchị na-eme enu mmadụ akara Chukwu ike ọkwa chi ije ndụ mmalụ ugo na-achị inwe enu mbuli igba kene eze obi nwa ifsa Chukwu nọ nso eze nwa alụsị eze obi alụsị na-ebunye aga isi ike eze obi nwanne m eze obi o nwere ife nchọrọ ka ngwa ya agwa eze obi ọkwa ịma na agwọ ya amụ agwọ mgbada ya amụ mgbada ọkwa atụ ya amụ atụ eze obi ịma na enyi ya amụ enyi eze obi nya kpatara na anụ na-eyiri agụ eze obi bụ ntu magbuli enyi eze obi DMF eze obi onowu Igbo eze ndị Igbo eze obi eze obi na Asaba kenelu m ụlọ ọlọ ijele nwanyị eze goli gbala obi dị enu eze ekene ego yi ijele nwanyị ndị oyibo kwuru nwee sị in every successful man there must be a woman eze obi alụsị eze obi alụsị ego eze obi akwụlụgo ọtọ ọkwụlụgo ọtọ eze obi alụsị ijele obodo oyibo eze obi nwa eze obi okpu apụọ mụ n'isi nwayọ nwa eze ekene egoghị alụsị eze obi mba nna igiliga ego na-ekwu n'ụba ego ịghọtago na mmadụ abụrụ ọchị gị ego mkpakara ya ama ọzọ mana ọzọ ya na-ana enu ụwa bụ amala Chukwu ka ọ bụ ego NwaEze na-akpọ gị nnala ofe mọs Femi NwaEze ekene ego yi nwaya ikelu ugo na nwanne bụ ife Femi ọkwa Chukwu na-eme n'ụwa mmanwụ
igba kenechi na-edu nwoke afọ sida akụ ọkwa sida onye ego odogwu na-emesi ife ike sida ọkwa chi gị na-edu gị ije sida eke ya eketelu gị ife ọma sida NwaEze ekene ego gị chukwu agọzigo gị sida mbuli igba kene nwanne m ọ ga-edu n'iru atọ na abụz obele nwa na-emesi ife ike odogwu na ala dị kpọ Lagos steeti ebe afọ ka ọ na-achụ aka ya nwayọọ nwayọọ odogwu na moto pat ọ ga-edu n'iru chi ga-agọzigo gị mma Innocent NwaEze na-akpọ gị nwanne nke aka m ka ọ bụ mbụla egwu m chọọ m nne m mma onye ka Chukwu eji ike nwokọngwọ ọkwa na-agwọ agwọ ọ na-elele NwaEze na-akpọ gị inwela amala Chukwu onye ka Chukwu nwayọ onye ka Chukwu na mmadụ abụrụ chi gị n'elu chi gị bụ mmụọ ka ọ bụ NwaEze ekene ego gị onye ka Chukwu mba adịmarụ iji ụwa na-esi na Chukwu bịa iji ụwa na-esi na Chukwu nke onye mere obi ike ya iji ụwa na-esi na Chukwu bịa nke onye mere ubi ike aka ya n'elu na mmadụ abụrụ iji ụwa na-esi na Chukwu egwu m ekenechi na-edu Pọtọkris odogwu Pọtọkris eletrika Chinedu na lue odogwu NwaEze na-akpọ gị Pọtọkris NwaEze ekene ego yi n'ụlọ ịma na inwere amala Chukwu n'oge ikweta ego na mmadụ abụrụ ọchị gị Pọtọkris ọtọ na-emesi ife ike odogwu na-epe mpe n'ụlọ Pọtọkris ekene egwu m achọba ndị ọma ka anyị ezute Chibụzọ Nweduwin Senate Money odogwu NwaEze na-akpọ gị Chibụzọ Zenith inwere amala Chukwu n'ọgụ kwelugo n'ụwa na-esi na Keneze bụ igwe Zenith na-ekere gị Senate Money mana NwaEze na-akpọ gị nwayọ iji ụwa na-esi na Chukwu bịa mmadụ na-eme enu Zenith NwaEze na-akpọ ya Composer big kaide edezono Composer niile Composer na nam ọkwa Chukwu na-eme enu Composer ka ngwaye iji ụwa mara mma na mbido mụwa mama agọ mma kịta NwaEze na-akpọ gị Composer osisi aja ama atụ ebe Composer NwaEze ekene ego yi NwaEze ụlọ mana mmadụ abụrụ ọchị gị n'elu NwaEze na-akpọ gị ọzọ Composer akụbụike na-anamụ akụbụike ntu mamulenyi akịdị agba ọkan NwaEze na-akpọ gị akụbụike mmadụ abụrụ ọchị gị n'elu o mana iwere amala ọkwa chi na-eme elu akụbụike ekene ndị nwayọ mbụli igba kene nwanne m
Famla man odogwu Olinko na-ekene emughị nwayọ onye ka Chukwu n'enu ọkwa Chukwu na-eme enu inwere amala Chukwu igweli egwe mana mmadụ abụrụ otu gị igweli nke a ilu okene Chino nso nwanne obele nwa na-emesi ife ike Chino nso mbanụ nwanne mmadụ abụrụ ya nụ nọ nso na-ekene emu iyi kpọm ụlọ okwu akpọ mụ n'isi Olinko ekene emu iyi nwayọ mbuli igba kene ngige nwanne ọcha NwaEze na-akpọ gị ngige odogwu MC ịma na-ekene emu iyi nwayọ ịma na mmadụ abụrụ ọchị gị ngige odogwu ọrụ akụ ugwu alịalị ngige odogwu nwayọ NwaEze na-akpọ gị ngige odogwu ka m lote nwanne m onye kwere Oscar Mbanefo nwa Mbanefo onye kwelu ka ọ dịla ibi ihe mma n'ụlọ mana mmadụ abụrụ ọchị gị Oscar NwaEze na-akpọ gị nwayọ onye uwe enwe enyi ọma Oscar ịma na-ekede emughị n'ụlọ nwa Mbanefo na inwere amala Chukwu Oscar ije ụwa na-esi na Chukwu ọkwa Chukwu na-eme enu ka onye mere ubi ike ya nwayọ ije ụwa nwayọ nwayọ ije ụwa na-esi na Chukwu bịa gbagọrụ na nke imelubi ike yi ije ụwa na-esi na Chukwu bịa ka m kene ọkalịcha Igwebo nwa Simon odogwu idu na ịkalịchalị ndị ilo yi kalịcha NwaEze na-akpọ ya nwayọ kalịcha iwere amala Chukwu n'oge akwa udo n'ezie n'ịbụ akwa udo Ikechukwu ọbọna akwa udo inwere amala Chukwu igweli egwe ịma na mmadụ abụrụ ọchị gị akwa udo n'ezie ekene ego m gị udo akwa udo akwụrụ gị ọtọ nwayọ aka Chukwu si na nwata ọmụma ọkwe ekene emu ihe ọzọ ije ụwa dịbago mma nwayọ si na nwata kenelu m Chikelu nwanne ya mma ọgwe dị ike mụrụ mmanwụ n'ụlọ ekenelu m Azụbụike nwa Mmọya NwaEze na-akpọ gị kọmpani odogwu NwaEze ọba kọmpani ma na-ekere m ọkwa ịma na kọmpani akwụrụ ụgwọ ọtọ nwayọ NwaEze na-akpọ gị kọmpani ịma na inwere amala Chukwu gbogbo ịma na mmadụ abụrụ ọchị gị kọmpani ọkwa Chukwu bụ ike gị n'elu ụwa kọmpani NwaEze na-akpọ ya kọmpani na-emesi ife ike ekenelu m oil and gas mmanụ ụgbọelu aka Chukwu Fidelis ọbagụ pamụrụ mmanwụ n'ụlọ NwaEze na-akpọ ya ọkwa Chukwu na-eme enu mmadụ abụrụ ọchị gị Chukwu bụ ike gị n'elu oil and gas NwaEze na-ekpọ ya n'ụlọ oil odogwu mba na ka
ka m kene onye ka obi dike chọta ime na odogwu chọta ike m gwa ya okwu emela enu ma emela anị n'ụwa iji ụwa ya dịrịlị mma chọta ekene ego mgbe maka mmadụ abụrụ ọchị gị ikwelu nke a chọta ime aka na-agbasi penti ike NwaEze na ekene eyi nwayọ ka m kene emidon nwa John nwanna lue odogwu na-emesi ife ike na Senegal emidon rapụ ugwualiali NwaEze na ekene eyi nwayọ emidon bụ mmanwụ ijele na mmanwụ na-agbarụ n'ama emidon ekene emughị nwayọ ugebe ndị ọba nwayọ NwaEze na-akpọ gị emidon ekene ego obi nwayọ Chukwudị dozie Okoye Nwanze kwa odogwu na-emesi ife ike n'ụlọ NwaEze na-akpọ gị n'ụlọ ikwelugo na mmadụ abụrụ ọchị gị n'oge ịma na iwela amala Chukwu gboli ka m kwenye igwe bụ ike nwaobeche eze ekweche eze akwa eche eche n'ụlọ NwaEze na-akpọ gị nwayọ ofe onye ọ na-abụ nwanne n'ụlọ igwe bụ ike ofe osisi ọ na-eme ọbịa ọkwa nwanne bụ ife igwe bụ ike m NwaEze na-akpọ gị nwayọ ụbaka obecha amụgwọ mmanwụ ịma na mmadụ abụrụ ọchị gị igwe bụ ike eze ekweche eze akwa eche eche mbanụ mbuli igbo nchọta ụmụnne m dozie anamonega ekene ego onwe nega niile mana mmadụ abụrụ ọchị gị n'elu kwelu ugo na mmadụ abụrụ ọchị gị dịga niile ekene m nwayọ dozie ụwa na-ezi na Chukwu ịma na iwela amala Chukwu n'oge anamonega ekene m nwayọ o nwere okwu nna agwa ụmụnne m ndị nne echetara ewo n'iwo n'olu NwaEze na-abịa ọzọ egwu na-ata azụ n'olu iji ụwa na-esi na Chukwu bịa emelụbụ ike n'elu iji ụwa na-esi na Chukwu mgbaga m bụ ọgwụ ego nri iji ụwa na-esi na Chukwu Dele, ome, ọbịa, ejile gị, omere gị, ụbọ, ọbịa, ome, ayọ.